mamano. Okay, but mamman. Oh, the Lerano, Annie, Bosisama. Oh, Sisama, Namborama, Annie, Zurezu, Nemo. Oh, the Lerano, Annie, Zurezu. Oh, Sisama, Namborama, Annie, Zurezu, Nemo. Oh, the Lerano, Annie, Zurezu. Annie, Bosisama, Namborama, Annie, Zurezu, Nemo. Oh, the Lerano, Annie, Zurezu. Oh, Sisama, Namborama, Annie, Zurezu, Nemo. Onye chinyere na-ezere m n'izurezu osisi ọma mere mkpụrụ ọma n'izurezu anyị bụ osisi ọma mere mkpụrụ ọma ọkwa n'izurezu na-eme onye nwe m n'izurezu ọwụ nwoke ka agbọghọ mmale n'izurezu osisi ọma mere mkpụrụ ọma onizurezu ọwụ mebụrụ ọha nwa isoka onizurezu ọ na-ekwu ekwu ọ na-eme eme n'izurezu n'iwe osisi ọma mere mkpụrụ ọma n'izukwere ezu na-eme ọwụbadụ wilu nwokoro n'izurezu ọwụ dị mkpa ka ibe ya elule n'izurezu osisi ọma mere mkpụrụ ọma n'izurezu n'iwe osisi ọma mịa mkpụrụ ọma izukwere ezu na-eme ezi nweji ogo n'izurezu ọwa dị mmadụ ugwu nwokoro n'izurezu osisi ọma mere mkpụrụ ọma n'izurezu n'iwe osisi ọma mịa mkpụrụ ọma izukwere ezu na-eme osisi ọma mere mkpụrụ ọma ọkwa anyị zuru ezu na-eme ọwa dị mmadụ ugwu nwokoro n'izurezu isi okorie nwanne m n'izurezu nwadịkeke na-eme ire nwanne m n'izurezu n'iwe osisi ọma mịa mkpụrụ ọma izukwere ezu na-eme ndewonu ụmụ arọ ndị ọma oke Igbo ekele m na-agara ụmụ Igbo niile nakwa ndị fụrụ ala Igbo n'anya. Afa m bụ Goodluck Chioma Eke Agba. Ihe anyị na-eme taa bụ iji gosi ihe ọma nke nọ n'ala arọ nke na-efunahụ arọ nakwa a ga-enwere ike ịza mee weghachite ihe ndị a dịka ọ dị na mbụ. Ebe a m guzo taa bụ okpuru ala Amasụ. Ihe a bụ ụzọ a na-aza abanye ogo Amasụ. Ihe onyonyo a nke anyị na-emekwa n'ụbọchị taa nke a na-eku dọkụmentrị na olu bekee bụ iji gosi ụmụ arọ na ụmụ Igbo nakwa mba ụwa niile ihe ọma dị n'ala arọ a nke bụ Onuasu Nwabekee ka anyị fụ agụ dị na mbụ agụ dịkwa na ugbu a na ihe anyị nwere ike ime iji mepee ya bụ Onuasu Nwabekee ka ọ bara arọ uru bakwara ala Igbo niile uru nakwa obodo isi ojii niile. N'ebibighị mgbe o nwere ihe m chọrọ izi bụ otu n'ime ihe ndị Nwabekee bupụrụ n'ala arọ nke o ji mepee obodo ya were mee obodo gị na-aga n'ifu ya dị ka ndị arọ a na-ala azị. Ọ bụrụ na anyị chọpụta ihe ndị dị aga nakwa ihe ndị ọzọ yiri ha ọ ga-eme ka obodo anyị mepee nakwa aga n'iru dịka obodo ndị ọzọ. Bikonu ka m zite unu ihe na ihe edemede nji n'ebe a. Ihe a ugbu a
na-egosipụta amasụ. Amasụ dị ka obodo mmiri gbara gburugburu, kama mmiri agbachaghị amasụ gburugburu. Ụzọ ugbu a bụ ụzọ ụjarị. Ụjarị bụ naanị ụzọ a na-aza abata amasụ a na-agafe mmiri. Ụzọ ọbụla ọdọ a na-aza abata amasụ ma onye ahụ ma gaferiri mmiri ntam na-abata amasụ. So ebe nwere dryland bụ ụjarị, ọ ya wee ebe a dị open, ebe a mepere emepe. Ebe a na-awa amasụ, aka nke a mmiri nọ ya, aka nke a mmiri nọ ya. Amasụ nwere ọva olu bụ ọtụsi olu, ọya bụ nke a n'ebe a. Nke a gbara gburugburu aga bụ anwụ, ọya bụ Arochukwu, the body of the sun. Ihe a niile ka a na-eku kọmputa power button symbol. Ọ na-amasụ Arochukwu nakwa na ebe ndị ọzọ nọ na ogo ndị ọzọ nọ na Arochukwu ka Nwabekee zaburu ihe a ọ na-eku kọmputa were gaa o ji na-emepe obodo. O nwekwara ọtụtụ ihe ndị ọzọ m ka m ezi na ihe onyonyo ọzọ na-abịanụ na-abụghị nke a. Ihe ndị ọzọ m na-eme iji gosi ọtụtụ ihe Nwabekee bupụrụ n'ala arọ buru laa na ebe nkewo were na-emepe ebe nkewo. Ọ bụkwanụ ọ bụrụ na anyị matacha ihe ndị a, anyị enwe ike mana agaghị m aza. Anyị mana ihe ndị a bụ nke anyị enwe ike mana agaghị m azakwa were ewo mepee obodo anyị. Ugbu a anyị ma aga ka m zi inyi Onuasu ahụ m na-ekwu okwu ya, Onuasu Nwabekee, ka anyị gaa ka m zi inyi ka anyị mara aga ọ dị mbụ. Anyị ma jụ ndị ochie aga Onuasu ọhụ dị mbụ, anyị afọkwana aga ọ dị ugbu a, marakwana ihe anyị nwere ike ime ka Onuasu nwee ike mepee bara anyị niile uru. Ndewo, biko ka anyị gawa. Onuasu amasụ, Onuasu amasụ, a na-ekukwe ya Onuasu Nwabekee. Ebe anyị nọ ugbu a. Mmiri Onuasu a bụ mmiri buru ibu na mgbe mbụ, kama na ọ gbachiele ya ọ na-adị warara. Ọ bụghị aga ka ọ ha na mbụ, o buru ibu na mbụ. Ebe anyị na-aga ugbu a bụ ebe anyị ma avụ ụzọ mmiri za n'ime arọ n'ogo dị iche iche n'ime arọ pụrụ kopụta na mmiri a bụ Onuasu. Mgbe mbụ n'Ibom Amaọba ndị a niile na-egbu azị na ebe a dum. Chai. The whole arọ na-aga ije. Ụzọ. Wee ebe a ka ha si aga. Ụzọ a. Yes. Ụzọ a. Tutu ruo Kalaba. Maazị Tichachukwu, Papa Estate. Ọ na mmiri a, ọ lọtawa Disemba. Ọ mmiri ka ọ na-aza dị ụgbọ n'Onuasu. Lọta Disemba. Cameroon. Yes. Ọ na-aza Cameroon alọta. Yes. Zana mmiri a. Ọ na-aṅụ ụgbọ osisi aga. Alọta. Ọ na-aṅakwa ọlụzọkwa, ọ ṅarakwa ya lawa. Nke ọrịa the main ụzọ ahụ chiri echi ya divert ụzọ ọbịa pụtawa ebe a gbawa mmiri a gara Amaọba na Amaọba ka ọzọ connect ugbo Amụkwa
amanku dajawo amuvi atani omina oyeba oya connect ziri ebe a ka ọ zakwuru pụta yes connect ya with nka gbadawaje gbadawadịkwa mgbe mmiri dị true ma atani ma amuvi ndị a niile na-anya ụgbọ osisi ndị na-azụ abịa produce wụdasị ebe a shift here omina yes a na-eme ezigbo biznes na-arụ mgbe ọhụ na ndị na-akọ ọrụ ubi ihe ọbụla mmadụ rụpụtara o tinye n'ụgbọ ya napụ ya zakwa n'ebe a na gawa itu yes gọọmenti beach yes from ndị na-aga Kalaba agawa a na-esi ebe a na-amasị lodu ọkam ji banana ọka ọ bụ na a na-eri eri ọ na mmiri a ka esi aṅa ya aga itu eru itu ndị na-eji aga Kalaba eburu gawa Kalaba ndị ji ala Cameroon esikwa ebe ahụ lawa Cameroon yes ọ na mmiri a ebe anyị nọkwa n'ugbu a bụ branch nke si Amuvi Atani Ugbo Amụkwa Amankwụ Amaọba gbadata Amasụ ọya wee ebe anyị nọ ugbu a anyị ma fụkwa ebe mmiri abụọ na-asụ za gawa Akwa Ibom ebe o nwere ụzọ abụọ olu gawara Akwa Ibom nke ọzọ gawara Cross River polo nke adịkwana ya polo ndị gọọmenti maara ewu ji na-echeki mmiri mgbe ọ toro ego ọzọ na ya aga ma mgbe o toro ma mgbe ọ tara ndị gọọmenti maara polo ahụ Abia steeti gọọmenti then due to ụzọ ọnwa adịkwana due to the main road adịkwana lekwa ebe ndị bibi na-aza apụta ebe a ka ụzọ abịazi na a na-ejikwa ụgbọ apụta ndị bịa ndị mbịaba nkọ ndị Ikpanja yes Akwa Ibom ebe a wasụ nwa nkịta ụzọ a connectịrị ụjarị that bridge dị n'ụjarị bụ nke wash ahụ mmiri gbara like that ọ ebe a kpọpụtara ọkwa ya opụtara Ibom buru obi nkịta ihe ukwu ụjarị ọ pụtagbara ebe a ka ọ zapụta ọ connectịrị na mmiri anya na-eko ọbara so that means Onuasu have a connection to almost all the Arochukwu yes Arochukwu mmiri niile nọ na Arochukwu na-abata ebe a ma ndị na-abata directly ma ndị na-abata indirectly edreji mmiri ebe ọhụrụ anyị jiri ugbu a ọ connectịrị ụmụ ụjarị na Ibom ma obi nkịta ịghọtara ọ pụtakwara dat nwa esen so enwe agaza dreje mmiri
ebe a niile mmiri megbara ọkụpai mmiri ọmata mkpukpu ala apụta ebe a nwere ike ịrụ ụlọ so mmiri ụzọ achịrị echi mere mmiri adum ji megba ọkụpai those places. Enwere ike eruo na mgbada ya ịpụwa gọọmenti beach enwere obosara ala dịcha ya kọnektịrị ịkpanja ebe enwere ike ịnụ rice n'aka Ikenga m ebe ụzọ esi agbada agawa gọọmenti beach dị mgbe soro ya eruo dịkwa ebe ndị ịkpanja si apụta in those days n'ihi na achara ha agbachiene mere ụzọ adịkwa ya ha na-agarazi ime ọhịa were na-apụta amasị ebe akwanụ ọnụ ụgbọ m dị na wee ebe a na-akpọ ọvịa ntobere esikwa ya aga n'ime ọhịa tili ịpụọkwa ivu mmiri duto na mmiri ihu mmiri agbachiene ana na-agara ya ime ọhịa but as of today anyị na-ekwu okwu a ụzọ ya ahụ adịkwa gị ọ na-agbachichala ọ kwụsịrị n'ime ọhịa ọ bụrụ na emepe ebe a niile wee elu ala mgbe mbụ anyị nwa bụ ụmụntakịrị anyị na-akọ ubi ebe a niile ọ dị mwute ukwuu na ebe a dị aga ebe a bụ ime ọbịa bụ ụzọ azapụ gọọmenti beach ndakwana onye mekweta na ebe a gbachiri aga na wuo osisi na-abụ ala mma bụ ụzọ flying boat na-agba mgbe mbụ ebe anyị na-ele anya abụghị ụzọ ọ bụghị the main road ọ bụghị the main water route ọ ebe ahụ the main water route kama lee na-aga ọ dị ọkwa ya kwuru eziokwu etu ọ dị emepe ụzọ a enwe azụmahịa ndị idide na ndị itu ndị Kalaba ma Cameroon ma ebu avịa wee na-abịa arụ ndị arụ eburukwe nke wee na-agakwa ebe ndị ọhụ anya na-azụkọta ahịa enwe unity enwe love enwe peace ọ ya bụ ihe anyị na-ekwu okwu ya na-arịọkwanụ ma ndị gọọmenti ma ndị mmadụ ndị ọnụ ruru n'okwu ma ụmụ arụ siwo biko gwoye aka na ihe a bụ ihe a ma emepe arụ ọ dịrị arụ na mma ọ dịrị ala Igbo niile na mma ọ dịrị mba niile na mma obodo isi ojii niile ọ dịrị onye ọbụla na mma. My name is Goodluck Chioma Ikaba. I am from this village called Amaso in Arochukwu. I'll be speaking in my dialect, which is Igbo. But I communicate with my ancestors. So when they talk to me in Igbo, not in a foreign language. But when I want to interpret, I interpret in English for the benefit of those who don't understand Igbo language. There are revelations given to me by my ancestors. I have written them down in this book.
I will be reading the revelations from this book. The Onuasu Amasu River holds the original history of Aro migrations because the river was the very root of Aro migration. She also served as the route through which the Scottish queen, popularly known as Mary Slessor, found her way into Aro. Kaza na Onuasu Nwabekee ya ngara tutu rute n'Onuasu Amasu ya gafere soro ụzọ gara isi ori ruo n'ebe a na-akpọ nsuso soya anwụsị ya adịghị n'elu ala dị ebe ahụ bụ Mary Slessor were pụta n'elu ala ya n'ite ntinye n'azụ ụlọ ebe ahụ o liri. She was a queen of the coast from Scotland, commissioned by United Kingdom to come to Arochukwu and learn the ways of Her Majesty, the Queen of Arochukwu, known as Abasi Onuasu Ozugbo Eze Nwanyị. Aha m Dennis Ebu, onye Amasu village, Arochukwu. So ihe awo aha akpọ ya Abasi Onuasu na-eche beach ya. Anaghị ezu ohi ihe a. The neighboring village na-abịa here market. Ha were dị akenu bịa here. Na ihe ha ji aṅa dị aja. Ebe a ka ha na-edewe. Onye zụcha ahịa pụtakwa, o were ụgbọ ya, were kwa taba ya, tinye n'ụgbọ, ngarazie lawa village ya. A na-akpọ Ikpanja, the neighboring town. From here, it's called Ikpanja, the neighboring town. So otu a ka anyị na-aza biri na-azụta dị ahịa. Ebe a ka a na-ere ndị ohu. Onye ohu eji bịarute n'ebe a. Sekwa ihe adịghị a mmetụwe aka ihe ndị ọkpụkpọ abacha ndị ahụ. O nwere nje nta dị n'ihu ebe ọ ma o zapụna ma o meja. O nwere nje nta dị ebe a. Nje nta ahụ ewere ihe kuru mmiri. Ewere mmiri kụ igi na njọ ga-enwụọ ya. Arụọra gị aka ebe anyị n'ụgbọ ị naghị ajụ ịgaji ebe. Mgbe ahụ bara n'ụgbọ wụ na erego gị to onye na-adịba ya ga-eduru unu gawa Portuguese. Akwena no? Yes, I was slavery. Ụgbọ dị ebe a standby. Ebe a wivu mmiri before. And irrespective ya wivu mmiri a na-aṅara ụgbọ bịa dowe ihe. Ile anya ị ga-ahụ gbọ from ebe ahụ. I sorokwa n'ụzọ nka straight. Nke a wụ the big anụ asụ. Osisi dachiri ya. Akwa the same water. Ebe a nke esi eme travel to Calabar. Government beach. Mary Slessor was made popular by United Kingdom because they used her as a replacement for Virgin Mary of the Roman Catholic, whom they do not believe really existed. The people of United Kingdom and Scotland are very much proud of Mary Slessor because they are sure that she actually lived a real life and lived and worked in the holy land of Amasu Arochukwu. That is their joy and pride. They often visit Amasu Arochukwu in honor of Her Majesty Queen Mary Slessor, the Queen of Otonyong. Mary Slessor's arrival and sojourn in Amasu has a whole lot of spiritual undertones. On arrival, Mary Slessor showed no regard to Her Majesty Ozugbo Eze Nwanyị, Queen of all queens. As a result, Her Majesty complained, that is Uchi in Aro. Her Majesty complained to Otosi Aro through Otosi Aluhu Akoma, which is located here in Amasu. She also complained to Chukwu Aro through Chukwu Okurani, Amasu. All the spiritual protectors of Amasu answered her.
Mary's lesson saw physical appearances of the spirits as snakes of different kinds, sizes, crocodiles, alligators, soldier ants, fly, mosquitoes, and many other animals and insects that breathe in water or near water. They threatened her, but they did not hurt her. They were not assigned to consume the white woman, but to scare her away. Out of fear, Mary's lesson ran out of Amaso and eventually settled at Amanago, where she was received. There, she established the Presbyterian Church and a mission school. She was a mother figure to many children, especially the orphans and twins. She relentlessly fought to the end the common practice of twin killing in Aro. That was the battle that made her famous and outstanding from the crowd of Christian missionaries. Nemiri Obasi Onuasu Ozugwo Ezenwanyi was pleased with Mary's lesson for saving her children. The only survivor of the twins saved by Mary's lesson is an Amasu woman who is today a mother, grandmother, and great-grandmother. Ihe a bụ mma Mgbafọ Okereke nke bụ ejimi ikpeazụ Mary's lesson zọpụtara nọ ndụ ọya bụ onye ugbu a. Mandewo. Aha m bụ Mgbafọ Okereke, onye Amasu. Ndị Udoguma, Amasu village. Amụ bụ ejima mapụrụ ọnụ na ndị Mary's lesson 7. In 1967, when Ojukwu declared the sovereign state of Biafra, he depended so much on the military and spiritual might of Arochukwu. He established Biafra's military base in Arochukwu. It was in Arochukwu that the Ogbunigwe, which was popularly known as Ojukwu bucket, an explosive, was made. When the war toughened, the Nigerian army, led by Gowon, disclosed that Arochukwu was the force behind Biafra. The Nigerian government negotiated with Cross River and Akwa Ibom chiefs to betray their Arab brothers and sabotage Biafra. When Ojukwu got the information, he quickly shut down all activities at the Onuasu Amasu beach and mounted strict surveillance on the beach. Biafra lost the war. Since 1967 till date, the Onuasu beach has not been officially reopened. Looking at the present condition of this beach, no one would believe that it once served as a seaport. No one would believe that traders used to travel through the river to Cameroon and beyond to buy and sell. And evidence is the fact that this house was roofed with sheets of Cameroon zinc that were bought in Cameroon
and transported down to Amaso through the river. Mmiri anyị awụghị naanị imepe ya awụghị naanị arụ ka ọ ga-abara uru. Ụzọ a dị open. Ọ ga-abara mmadụ n'elu zakwa hie eti ruo Calabar. Ị na-atiwazi abịrịba ọhọfịa Igbere Utemi Bende ha niile Ụmụahịa Enugu. Ị marakwa na ọ bụ ụzọ mmiri anyị aka ihe kwuru East Central State ji bụ East Central State. The Eastern region ọ bụ ụzọ mmiri anya mere ha great. The Igbos a na-anụ Igbo mmiri anya n'ihi na every coconut, cocoa, kernel, oil, palm oil, slaves niile na-apụ from Eastern area ebe ụzọ anya ka o si apụ. Mgbe nwa abanye n'ụgbọ mmiri with engine boat from Onuasu Nwabekee to Itu. Good. Abanamia, Abanamia, Ebrumaki, Henry Coco, Buju, and passenger seats. And let me now reflect on something that we keep forgetting. Since after the war, if this road has been pliable all through from Calabar to this way, because it is an outlet to the sea, what would have happened? In Aru here would have had quarantine, customs, immigration, name them. Drug law enforcement, army, police, navy, they would have all been here in Aru. Why? Because it would have been a very easy way to import, bringing goods all the way from Calabar to Aru and to serve this our area. That is true. You know, so the benefit is immense. You know. Oh, that's a very direct route to Aru, to the east. Very direct. All the goods Sunesieba and Port Harcourt could have been. Calabar was the port there. Before these things were changed. If that situation were okay till date, you would have seen that all these government agencies would have been in Aru. Because Aru is a sea route, it's an outlet to the sea. And that road, you can see, is in comatose. So I don't see whatever the government will do to open it up, it will benefit not only Aru, the whole south, east, and south, completely. Because all of us fly into Ibanja comes from here every 4 days to market. Formerly they come out through the road there. But because that road is not good again, they now fly through here. We want all these places open. If it's possible, it will be a very great benefit to all of us. I thank the effort, you know now. And I would say both the government and any spirited individual that sees it should do something about it. Yeah. No. We call on United Kingdom, the British government, the Scottish government, and the Presbyterian Church to come and help us dredge this river. The history of the Queen of Okoyong cannot be complete if mention is not made of Onuasu Nwabekee. The beach through which she sailed into Arochukwu. Her history in Aro cannot be complete if Amaso, where she had her first abode, is not mentioned. Little wonder Amaso Arochukwu is mentioned on Scottish £10. Her humanitarian services in Aro have formed a huge part of Aro and world history. By divine providence,
The only survival of the twins she saved is a woman from Amaso, Arochukwu. Unlike the Romans' Virgin Mary, whose existence is doubtful, the Scottish Mary Slessor really existed and contributed immensely to humanity through charity, a dignity that should be preserved for posterity. To preserve that beautiful history, the Onuasu Amasu beach should be dredged and commissioned in honor of Mary Slessor. She was a true mother figure. We call on the Federal Republic of Nigeria to help dredge the Onuasu River. Looking at the position of Arochukwu in Nigeria, this call should not be ignored. Even the British government knows the weight and worth of Arochukwu. The eagle on Nigerian coat of arms represents Arochukwu and the entire Igbo people. The eagle was adopted from Aro government's coat of arms, the Omuaro. Aro government ruled the entire Igbo land and beyond. It was Aro government that the British government engaged in civil war. When the then Ezaro, Mazi Kanu Okoro, was killed in 1913, the British government had their way to carry out the amalgamation of both northern and southern protectorates in a single colony in 1914. Most challenges the Nigerian government is facing today is directly or indirectly linked with the position of Arochukwu in Nigeria. Arochukwu is the largest community in Igbo land, and as a result, influences all decisions in Igbo land. Arubu Igbo. It is not a good thing to ignore such a powerful ancient kingdom as Arochukwu. Dredging of the Onuasu Amaso beach means re-establishing the brotherly relationship, unity, peace, and love that had existed between Aro people and their Cross River and Akwa Ibom brothers. We call on the entire Igbo people, especially the groups agitating for freedom, to come and dredge the Onuasu beach. This is because it was the defunct Biafran government led by Ojukwu that officially shut down the beach. And since then till now, Aro people and their neighbors who used to benefit from the beach are left to die of hunger and illness. We want to remind them that as long as Igbo land is concerned, Arochukwu has a spiritual enforcement that cannot be denied. We have the four supreme spirits that control the earth, especially Igbo land. The four spirits are Eke, east; Orie, west; Afo, north; and Nkwo, south. They are domiciled in Arochukwu. Therefore, Arochukwu has the power to decide what happens in Igbo land. Aro bụ oke Igbo. Ụmụ Aro. Anyị ji ohere a na-arịọ si biko
onye ukwu na onye nta, onye o ruru n'okwu ọnụ ya kwuo, onye o rukwerenu n'iji ọkpa ya jee. Ka anyị niile gbaa mbọ vụ na anyị mepere ọnụ asụ ama asụ, ka emepe ya ka ọ dịkwa ọ dị na mbụ, ka enwee ike zana arọ na-ebu ngwa ahịa na-aga Kalaba, na-aga Itu, na-aga Akwa Ibom, Ịkpanja, na-aga Cameroon, zakwa ebe ndị ọhụ burugwe ngwa ahịa na-abata arụ. Ihe a bụ ihe anyị na-eme were nyere onwe anyị aka, were mepee arụ, were nyere ndị nna anyị na ndị nne anyị nọ n'ụlọ aka. Ụmụ arụ ndị nọ n'arụ enwekwaghị ihe ọ na-arụ, ọtụtụ nọ ịgba meshin, a na-ebijogharị aka ewe ihe mmadụ. Ọ bụ na enweghị ezigbo ihe bara uru ha nwere ike ime n'ụlọ were rụpụta ego. Biko, ọ bụrụ na anyị gbakọta aka mee ka anyị mepee mmiri a, ọ ma bara arụ niile uru ukwu, bakwara ndị bi anyị na nkọ. Ụmụ anyị akwanye afụ ọrụ ma na-arụ na-enweta ego, hapụ ị na-ebijọrị aka na-achọ ihe mmadụ a na-ewere. Biko ụmụ amasụ, biko inyi ya aka, onye o ruru n'okwu ọnụ ma ọ na iji ọkpa ya jewe. Biko, n'ihi na ihe a bụ ihe dịrị anyị niile, ka anyị nwee ike hụ na anyị mepere obodo anyị. Ndewo. Ekele ebe ịhụnanya, ekele dị anyị ebe ekele ebe ịhụnanya, obi dị mma. Ekele ebe ịhụnanya, ekele